So ụmụnne m, afụrụ m ndị be anyị na-akọmplen na soshal midia na-asị na ndị Igbo be anyị adịghị agbazi bọyị, na ụmụaka Igbo be anyị adịghị agbazi bọyị, mana ịgba bọyị ihe eji mara ndị be anyị na mbụ, and ịgba bọyị na-efevọ ndị be anyị. Yes, n'eziokwu, ịgba bọyị ihe eji mara ndị Igbo be anyị na mbụ, and ịgba bọyị na-efevọkwana ndị Igbo be anyị. Mana ọ bụrụ na ị bịa lezie anya, ị ga-afụ na tupu ihe ịtọ ọrụ a ebido wuwe ewuwe na be anyị, ị ga-afụ na ịgba bọyị ebidogo nwebe ụgba na be anyị. Ịghọtara? Ịgba bọyị ebidogo nwa aha ọjọọ na be anyị. Mgbe ọ na-awụzi mmadụ gbachazie bọyị, ihe oge ị ga-ewepụta mmadụ ga-asa gbara mmadụ bọyị for 5 years, 6 years, 9 years. At the end of the day, ihe oge ebizi erewa akụkọ ọjọọ. Ịghọtara? Mgbe ọ na-awụzi ifo mmadụ 10 gbara bọyị, 4 n'ime ha ihe ederede, or 5 n'ime ha ihe ederede, ndị ka ọzọ edeghị ha edu. Ndị ka edukwe na-edu, ole n'ime ha ka ediziri ọfụma, ndị ka ọzọ edichidi ha ọfụma. Ịghọtara? So the thing mere ndị be anyị ebidozie na-agbara ya ịgba bọyị ọsọ, ịgba bọyị na-enwezi aha ọjọọ na be anyị. Ịghọta? N'oge mbụ, ama m na enwekwa ndị ọga dị njọ mgbe ahụ, mana adị m sure na ndị ọga dị njọ na mbụ akarịdị 10%, mana ugbu a na ndị ọga na-dị njọ na-akarịziri 50% sef. Agbachazie bọyị ihe ị ga-anawa aka ọjọọ, ada na-ebute stori ka o ebute stori ka ọzọ. Ọ nwekwa ndị ọga dị good, ọ nwekwa ndị na-agba bọyị gbachakwa edo ha n'udo, mana ndị a na-edi edizi edi ka nkụ. Ịghọta? In fact, ụfọdụ na-emezi sef, kama ọ ga-awụzi na ị ga-aga wepụta time 6 years, 9 years gbala mmadụ bọyị, ụfọdụ na-agbacha 10, 12, ịgbacha at the end of the day ọwụrụ aka ọjọọ, ọrụ stori. Ọ bụzi na onye ahụ lazie famili ya ga-afụzi ego eji ha enyere ya aka, onye ahụ alachi back to nothing, bidokwe ụwa n'isi tawa ahụhụ. Ifuge? So ụfọdụ na-emezi kama ọ ji awụ na onye ị gara tụfuo time ahụ for nothing, ọ ka mma na ego ahụ that years ahụ ị ga-atụfu nga ọwụ na ndị famili ha ga-erezite nwa ego, ha rezite ego gazie kwụọ ụgwọ. Onye ahụ agazi mụọ ahịa ahụ amụọ, kwụọ ụgwọ, asị onye bịaziri ma ahịa ịkwụ ụgwọ, amụọ ya dị ahịa. Ọmụzie nwere ike ime ọ ga-espend 6 years or 9 years, nwere ike ọ bụzie na 4 years or 3 years ka o etekele ya amụọ ya, amụta ya lawa. Ọkwana ha achọ mụọ ọrụ ọzọ, gara arụmụrụ ọzọ. Sele ya m jiri ekwu ihe, so m jiri ekwu ọwụ na a na-etinye ọnụ na ndị be anyị na-adịghị agbazi bọyị. Ọ dị mma, ọrụ akwụkwọ ụwa a na-atụzi, mmadụ ole na-atatakwa n'ego n'ụlọ akwụkwọ. Mmadụ ole, for the majority of people of boys be anyị na-atọ ọrụ sef dị frustrated na street. Ụfọdụ na-achọ ebe ahụ eti isi, ụfọdụ na-achọ direction, ndị ga-adirect ha in the right way. Ịghọta? So ọ bụrụ na ihe dị mma, majority of people of boys be anyị ga-lash back to ịgba bọyị ọ ịmụ ọrụ aka ha nkụ. Ịghọta? Mana ọ sị na a na-etinye ọnụ na ụmụaka guys be anyị na-adịghị agbazi bọyị, a na-etikwa ọnụ na ndị ọga na-agbara bọyị maka ọ ha ji isi mma, ka ọ ga-awụ ezigbo fọkọp na mmadụ tụfụcha that kind of years savụcha mmadụ, at the end of the day ọwụzie nonsense. Ịghọta? So ọ ya bụ ihe m sị ka m kwupụta m. So a na-eti ọnụ n'ịgba bọyị, a na-etikwa ọnụ na ndị be anyị na-adịghị agba bọyị, a na-etikwa ọnụ na ndị a na-agbara bọyị agba maka ọ ha ji isi mma. Ịghọta?